Mommy, God have it was mercy upon us. Jesus. It was ya gwa gị kwuru. I'm so happy for you. Oh. Ha, nna anyị. Mụ maka m gara oge ashebi ya. Ọ ka ịbụ mma bụ onye Nna anyị bịakwa, wish don go nnọọ ka ịnwekwa nnọọ bịakwara m achị. Ndị obodo oyibo ga-abịa. Eh, ndị obodo oyibo ya abịa nne. Na dọla a ga na-agbakwu ma dọla. I wish don go and pick Omo, ego. babes. Nna anyị, I'm so mommy. happy for you. Thank you. You're welcome. Oh. Na anyị ndị obodo anyị nọ oge ọbụla Krismas ọ na-ekwo gidigidi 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 gidigidi. Kedu ihe na-ekwo ya na Krismas nke a? Eh? Na customer juziri eju ebe niile. Customers, customers. No, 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 Mmefe ndị mmadụ na-ajụ ya dị egwu. Ọ dị egwu. Nna anyị, good afternoon. Aha. Eke unu mere. Anyị dị mma. Bịa, ọkwa gị nwa bụ nwa Maazị Ọsọndụ. Jesus is Lord. Nke ahụ onye obodo oyibo na-achọ ịlụ. Yeah. Anyị agba nkwụ na Disemba. Eh, yeah. Ah! Maazị Ọsọndụ bụ ezigbo ọyị nwoke m. Jesus is Lord. Masịkwana ya mere onye obodo oyibo ji efu. Nna anyị, daalụ sọ. Ah, ọyị nwaanyị bụ nke a. Eh, ọyị nwaanyị. Ị ga-anụkwa ndị obodo oyibo? Ayé mi tèmi bá mi. Kedu ere? Okay, nna anyị. Eh, kedu The earlier we realize this, Ọ na ọbụla nwoke a bụ ya maazị mbọ every one of you so nwoke a kwụsịbela alụlụ anọ ọ na-alụ n'obodo a. that night. God have mercy ooo. Bịa, chele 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 chele, kwụsị na ebe a. Ehe e, maazị, bịa bịa bịa. Jesus is Ọkwa nna kwụ Lord. sị m unu bịa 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 bịa. Maazị. Fada, Maazị. enyi ime. Maazị, ajụna m ka m mere ka m mere Enyi ime. ka ihe ụmụazị a mere gị negodo ọmalịcha nwa ka ihe o mere gị. Na fada, ọ gịnị kwa? Unu anya aghọta, unu ekwu ya ya aghọta. Chelugodu first na-eme ngwa emegharị ọdachi. O nwere Ejekwe n'ebe meeting ọbụla. mmeje. In the name of the Lord Jesus Christ, I command you. Ozi ọma na-ezi since m bịara obodo, ọ na-aba gị ntị. Siri m ọlụ. Ozi ọma na-ezi since m bịara obodo, ọ na-aba gị ntị. Ọkwa gị? Ka m gwa gị nke ikpeazụ, nke a bụ last warning. Ọ bụrụ na ị chegharị ya n'ihe ọjọọ anyị na-eme, ihe ọzọ bụ ọnwụ. Ọnwụ ya eso, ọnwụ ya eso gị. Na community a. Nne, gabazienu o, gabazienu. God bless you. Ọ bụrụ na ọ dị ego ekere Christmas. Ọkwa gị nwa, ọkwa gị nwa. Ọmụ ụzọ bishọp butere na Christmas. Na Christmas a, ikpere m nweta customers.